ozo na gbacha oriri si na kama isi ya ga-akwụ anwụrụ kama ya ọsọ bụ onye na dinta enwere mgbe ụfọdụ dị mkpa na-ejiri ọka gbara ihe ọsọ ọtụtụ n'ime anyị anụ na ihe gbasara ikpe ekpere na abalị ole gara aga maka nwanne anyị nwoke Akwa Okuko Tiwaraki bụ onye a sị na atụrụ nga afọ na abụọ ọ bụ eziokwu n'ihe ọ ga-anọzi bụ ọnwa 11 anwesị n'ụbọchị tata ya bụ ihe aga na-eto osiga aka fọkwara mmadụ na-abụ ebe ahụ dịka ndị oyibo soro ya sị na plea bargain ya bụ biko n'ikpe mara m ka etu a ga-esi mee ya ka anyị zute na agbata na-abụ epetike ọkwa ị nụrụ ya bụ ihe na-ekwu anọ m ya kedu ihe ifuru maka ya maka na nke a esoghị n'ebe anyị na-agbaji okwu kedu ihe ifuru n'okwu Akwa Okuko na ikpe ahụ ekpere ya even a government, like they said, it will take over his rank. What say which is number one as support to me. Okay, but about that now, plea again. How much terms I agree on it? Maybe hotels say we community government. My own concern, bo. Open Akwa Okuko. Jecha 11 months atoria. As now a ambassador. Bro, now organize youth. Gini ka hacha Akwa galo. Alụ aka maka osigbo na dibia pụọ dibia ntụ na aghụghọ because na mụnwa bụ epetike ndị Igbo were anya ka eji enye ihe dị n'akpa wee fụ na akpa ya apụta bụrụ ụkọchukwu oke ite ọ ebubuzi oke ite bute oke mmiri ọ na-emeze nwaanyị oke ebe ego si adụ ntụ na aghụghọ because ọ na-atụ na nke ọzọ abụ oke Baịbụl ihe afụrụ ihe a ngwara gị akwapụta ihe ọzọ abụ ụkọchukwu anyị eme ya ụkọchukwu dị n'obodo ka ntụ na aghụghọ o nweziri ike tie ekpere na mmiri ma tie na cross nke dị n'ọgụ mana ihe nwadata na ọma nnakpụ n'ụlọ gbachie aka onwe ihe ọzọ ya emenwu mba na ịma na onye nọrọ nkịta agụ egbu ọnụ akwapụtakwa kịta ọ bụrụ na enweghị ihe ọ rụrụ ofu afọ agụ ama mgbe maka na ndị na-eso ụzọ ndị ihe ya na-adị mma ọ dagoro n'ịtụ ego a ga-atụta ya bụ ego ebelivuru m na ọ bụrụ na ọ bụghị na ọ bụrụ dịka na asịrị ngwa na anyị fine of 10 million or 20 million ego ahụ ga-apụta within 24 hours o doro m anya na nke ahụ maka ọma ndị mmadụ mee enwekwara ndị na-apụ ya n'anya mana ofu ya nchọrọ ịjụ tupu ya na-aga n'ihu bụ ka a na-akwatu ya bụ ụlọ ọgwụ ma oke ite ma ntamimo atụrụ m anya na ikekwe na a ga-enwe ndị ga-agbawa ara maọbụ na a ga-enwe ndị ga-achị olololo maọbụ na ọkụ ga-enwuru maọbụ na katapila gara ebe ahụ na ọ ga-ada afọ maọbụ na ọ ga-emebi ebe ahụ ị nụrụ ụdị ihe dị etu ahụ ọnụ ike gwụrụ ọgwụ ahụ ka ọ tụrụ ma ha ga na-emebu m echekwuru m na ịnọ deep into movie industry fụrụ ha props ka ọ bụ ihe na-efuru datin bụ props onye eri eru ọcha n'ụzọ ka ọ sịra o nwere ife dị n'ime datin ọ bụrụ na onwe ihe dị from the day enwuderi ya maka ọkwa ọsọ a na-renew ya every time from the day enwuderi ya orugonu ehihie ọnọ enwuderi ya ọrụ ka datin onwe expire ọ bụrụ na aka nwụ gog sinsin ma ndị kit ha nọ ebe ha aka agbachagala ihe egosi ndị mmadụ na ihe na-egwu n'wayo ife ifuru bụ wayo ọkwa ebute ikite na-ezu wepụ mmadụ onye ngworo mmadụ onye gbagala ihe na-abụ the more you look the less you see because ihe na-abụ wayo like ngwara all props ka ọ bụ abịa na movie industry ebe nwoke ife ọbara oju mmadụ isi agba tatatatatatatata all props ka ọ bụ efe ego na bọndụ na-enye ife na that money na-ederi Nollywood dara na na ife a na-ebugharị ebu fake so ghara ịmapụ n'obi ihe na props ka ọ bụ ebe ahịa dị concern bụ after this thing magic ha na gọọmenti merụ gịnị ya bụ after effect maka na amatata na ncha ya eme na next stage ọ ya dịzi crafted nke mama mistake again ọ nwekwa n'ike ọ bụrụ na dịka akwụkwọ nsọ kwuru ọ bụrụ na Soludo pụọ gọvanọ ọzọ marụ Akwa Okuko nwere ike rute ahapụkwa ya ọ na-eme ihe na ya maka na ị maara na ofu ihe ndị mmadụ kwuru bụ na iwu ahụ eji wee tụọ Akwa Okuko nga emekunatara ya ngwa ngwa ọ bụrụ na ọ dịbu mbụ Akwa Okuko wee na-ada ya bụ iwu ụfọdụ n'ime iwu eji wee kpee ya ikpe bụ iwu emerụ ngwa ngwa ka ọ bụkwara na mana anyị sọpọtụkwara ihe o mere kama ọ ga-abụ na anọkọtara na-eme a na-akpụzi ụmụaka anyị na-aga ya na etu ọbụla esi gba mbọ ịda n'ihu ọgụ maka na like ha etu osi dịka ga-asị na ndị Igbo anyị na ihe niile bụ ọgwụ asịzi ihe na olekwu mana ofu ya ọzọ m chọrọ ịjụ bụ a ka fọrọ mmadụ na-aba ebe ahụ ebe ọ bụ na plea bargain kpọpụtara ofu onye mmadụ na-abụ fọrọnụ n'uche nke kedu ihe ị ga-achọ ka
kedu ndụmọdụ ị ga-enye ndị afụrụ afụ ọ na ha nọ n'isi ekwu ọnwụ ka ọ gị mmadụ na-aba ahụ like onye eze Jizọs na nke Ọkịja Ekehit ha nwe hotel ọ bụ sọ hotel bụ ihe na Play-by-Game with something you have to present something to diminish something ụjọ anyị nke ihe anyị na-agba asịrị na dibịa niile ha na-eme na nwụbụ ihe ha metara nke ịfụrụ anya onye nwere triple hotel na-atọ ka Akwa nwere so ọ bụgo na ịbụ ka gọọmenti na-arịa wee narịa na ebe o dobere ihe dị ndị iyi na-ekwu ka ebe ha eweta ihe eji nwe Play-by-Game ọ pụtara na agụụ na-egbu ha kamgbe ha wee na-ekwe ndị mmadụ nkwa eluigwe n'ụwa ajụrụ m gị ajụjụ m abụ ebe abụ mpi ha na-ajụrụ m ụdị ajụjụ ha epezi ike gbaa ọ dị question na ka iwe mmadụ na ọdụ possible na ha nwere ike nwe Play-by-Game na based on what based on na mpụta kịta na ọ bụrụ ka na Ekehit o nwere ike pụta ọsị na gị kpọrọ ya gaa na redio station niile TV houses niile bloggers niile na ya ga-anọ ebe ahụ kwuo na enwe ihe dị ka ọgwụ onye ọbụla mee ọgụ ambasadọ ha na-ekwu okwu ọ gagwa ndị mmadụ na ihe anya na-emebukwe mbụ na ya echegharịkwa n'ahụ na enweghị uru dị n'ime ya onye ọbụla gbawa mbọ na ihe a na-emebu ego ka ya ji na-akpa mbọ oiche na ambasadọ ka ndị a na-achọ wee chọba Akwa Play-by-Game bụ na nwere ihe dị na floor ma hotel niile Akwa nwere ma moto niile ma Google bụ Play-by-Game ndị Anambra asịrị na agụ egbukarị ha nke bụ na ọ bụrụ na ha enweta ha n'ọba na hotel n'ọba na ha ma mfụ ihe ha ga-eji gọọmenti afa ha eju ha eju ife jọka ịmarụ ife ngwa ka ya afụ ya asị gị bịa gụọ hotel ha kịta ị ga-ego ebe gọọmenti eji eme ọdịjụ ha ile outright ihe ha eji eme gọọmenti bụ ntụ na aghụghọ ofu ihe mma bụ nwaanyị na-achọ nwunye dị okwu na-asị ya nye ya mmanụ ka ya nweta akwa ọ bụrụ na unu gaa ebe ahụ jiri aghụghọ anapụcha ya marụ na ya bụ ihe a na-anapụ nwere ike ị na-achị azụ ka egbuturu ka a ghọrọ mango egbutubekwu ukwu mango ya bụ na ọ ga-enwekwara ike ịmịta mkpụrụ ọzọ ọ bụrụ ha na ihe agwọ ji bụrụ agwọ dị n'ume na ọnụ marakwa na enweghị ka agwọ ghara ịmụ ihe toro ogologo na ọ pụta ịkpọ ya ambasadọ ịkpọ ya ansabadọ na ihe ọ ga na-eme ka ọ ga na-eme dịka Epetike kwuru pakeji ya ọrụ pakeji ya o nwere ike kpọọ ya n'ụdị chọọchị mewe ya n'ụdị dị n'ọgụ so eme nke ya ọntịl agbafukwa ege kama na mkpokọta okwu nke mbụ ọ dị mma ọ bụrụ na ndị be Ekehit na onye nke ọzọ na ha eze Jizọs onye eze Jizọs kama na onye nke a dị m ka agụụ na-egbu ya ntoto afọ onwe na-asị akwa atọgburu ya mgbu ka mama eto ka steji ọtụtụ mechaa ya afụghị ego eji gbapụta ya ọ na-apụta ha n'ozugbo ka o mekwatazie ndị a wee bịa kparị aka ya bụ na nsogbu akarịa na nwoke n'ahụ ndị niile ọ na-ekpere ekpere na ha ihe ga-adị mma ihe ga-adị mma ha fụgo na nyewataka na ahụrụ Job n'afọ one ma one gara aga ya bụ ọ bụrụ na ụmụnna ya na ọ ka nwere ụmụnna biko unu ga-ayọ ka a napụta ya anụkwuru m na ọ dị ka nwunye ya gbara ha kwuru na enweghị na onye ga-anọ achọ ka ọ nọrọ n'ime ihe biko unu chọrọ ebe ọ bụla Play-by-Game ebidogo unu ga-aka ma o were ana ụmụnna unu ga-enye gọọmenti ebe ọ bụ na gọọmenti chọrọ ana nke ọ bụla ha chọrọ onye ha na ọgụ gbujere n'ọrụ onye abụghị ezigbo akụkọ ka e wee kpọpụta ụmụnne unu ọgwụ ka ọ ha m n'ọnụ ndị be ekenekwe m ụnụ ihe nna ya ọ bụ biko na gọọmenti ụnụ na-ahapụ Akwa maka hapụ gị ahapụ already na-anagbakọ ihe niile ahụ ma arụkwa ọnụ na tikwo na Play-by-Game unu melo ọ pụta nye eje na mpe chọọchị maka mpe chọọchị mana Okite ka o yigharịrị akwa ife na ebe ya na-ebekwa ọzọ maka o nwere kebazi in a different fashion ya rukwe that place dị na contract and terms of agreement a maka ọ pụta ihe ọ bụla o merụ ndị mmadụ ya na-agbakọ the same boys ka ọ na-erikwa ọrụ ana boys makwa na kemgbe ha bidoro ife a Okite ka kidnapping ka nkụ na Anambra because boys believe ana gọvanọ Soludo kwurie si na ka Okite ndị a na-agwụrụ Okite elu na nga ndị Anambra eju ọ because onye ruo agwụchara ya si ajebeze na ịnabago ojebe biko nụ dịkwa n'iche na-prevent all this maka na ya bụ next line of action ya bụ nwa amadi pụta ọma nakpu n'ụlọ eje nọdụ very soon o nwere kasị na ochegharị onye bụgo ụka ọzọ sị na ọ bụrụ ụkọchukwu ọzọ onwe mkpa n'ụlọ ụka ya maọbụ nwee pidgin ma nwee one or two things ewe n'ahịa ihe na-ayọ n'ụbara na nke mere anyị emego kidnapping dị na Anambra enwere terrible insecurity kịta ọ na-ekpokọ ọnụ ka ọ na-adịkwa inye nwa amadi a chance again ọ bịa na ka o bugharịa dị ọrụ ana o bugharịa dị ọrụ ama na ya survive kwa ya ọzọ dịba ekene m ụnụ